Nwoke Abakaliki egbukwana na eke ide mmiri na mkpọ. Nke bụ na ụmụazị jideziri ya wee na-etitọrọ ya na ife unu fụrụ kịta anụnwa ọnya n'onu bụ eke ide mmiri, and ebe unu fụrụ ya ọnya n'onu, ọ kpọchagokwa ya akpọcha, sụcharịa ose na crayfish o ya eji wee sie. A na-akọwakwọ na oberugori nya bụ eke isie, hụa ya n'ọkụ taa, wee na-achọzi ka o welu nke a wee mee pepe ya. Amazi ife ọ chọrọ iji eme bife aka na abụ wee ghọọ ya otu aka. Ebe onu fụrụ ya kịta, ndị a jidere ya wee na-asị na omere alụ na ohe omenala befa, na ndị befa na-asọla eke, na fa aha egbu eke, na onye ọbụla gburu eke na befa na ọya akwa ya dịka esi akwa mmadụ, ma ọ bụ igbuo eke na o nwere omenala iyi eme ka mkpụrụ obi eke wee zuru ike na ndokwa. Onya ka onye abịa biribe mmadụ, ịmarụ na obodo na-asọ ya bụ ife nsọ, ije na-egbu ya oge ọkwọgụ na-achọ okwu maka ama n'obodo isi wee pụta. O nwere ife ndị obodo unu na-asọ nsọ. Ọ bụrụ na ife ahụ ndị obodo unu na-asọ nsọ, ị nwere ike imebie n'obodo unu, ị nwere ike igbu ife ahụ n'obodo unu, ị nwere ike irie n'obodo unu, ya ka ihe esi wee jezie obodo mmadụ agwa n'obodo a na-asọrọ ife a, ije na-egbu ya na-eri. Ọ bụrụ mmadụ bịa n'obodo nkịta anụnwa bịa biri ebe ahụ, agwa ya na ụnụ na-asọrọ ife dị etu a nsọ, onye ahụ ejeje were ya na-eri ka obi ya adị ụnụ ịfụhụ na nya bụ ife adịghọ mma na ahụrụ bielu m nọọ nghọrị ka ọ bụ ịnọrọ obodo mmadụ onwe ifefa na-asọ. Ọ bụrụ na efere ife ahụ chọọ irie, ị chụrụ ya, chụrụ ya, chụrụ ya, ịchụfee ya n'obodo na-erie, ịnọrụzie ebe ahụ nwụrụ ya rie, ịtacha ya ificha ọnụ, natawakwa ihe ya n'obodo fa wee rie. Na ife imere ọnwa kịta ejidegwa. Ụfọdụ na-asịsị ma erughị ebere, ụfọdụ na-asịsị hapụ, mana ịma na obodo a na-asọ nya bụ ife nsọ, ije nwụrụ ya rie. Ka hapụ unu ka unu gee ife nya na fa je, mana ebe fa pịara ịtarị eji m ife agbụchinata ya maka ndị nwe ihu akwụkwọ anụ nọrụ n'obodo. Ịsọọla obodo wu nke fa na-asọ, ijezie n'obodo mmadụ ya asọlụfa nke fa na-asọ. Ịfụọ na ya bụ ife adịghị mma na ọ bụrụ na ndị ejideghọ na-arụ ka imetalụ ndị ibi na befa. Eke ka o ji egbuo ide mmiri mkpọ na ya, o ji egbuo eke, eke ide mmiri. Onye Abakaliki wee mịa ya bere isie ka o rie, a wee jide ya oge ome ese ma ose ma crayfish ọ na-eso eji wee rie eke mkpọ na ebe a ese ya ọfụma na ebe a wee jee buru eke mkpọ wee nọrọ bie wee gbuo. O beligokwu ya isi nọọ ka o rie ya erie, suo ma ose ma crayfish na ọ ma arụ na ebe a na ebe a na ebe a. Ọ gaghị na ebe ọsọ ọ mpịwa ya isi wee bịa be mmadụ wee gbuo eke. Ịmụkwana adịghị eri eke ka ebe ụmụ ị nọ, ka ebe ụmụ ị nọ, ndị be anyị, ka ebe ndị be anyị nọ, nwunye ị nọ, ka ebe ndị be anyị nọ. Arụ arụ ka eme iwe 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 ebele aka isi wee mee ebe niile ka irie ana wee tụpụta anyị. Anyị ejidego yi ife ịma na adị eme n'obodo a ka ije mee arụ arụ. Ọ mụ na-egbu eke.